Ee, ụmụ Igbo, ekene m unu. Igbo bụ Igbo, Igbo ndị ọma nji ama ọnụ, ekene m unu. Ihe m chọ ka m kụzie n'ụbọchị taa bụ maka delusion. Gịnị bụ delusion? Delusion bụ ihe ndị ahụ ị kwetara na ya na-abụrọ eziokwu, sọsọ gị kwetara na ya, kwere kwesie ike na ya, mana ọ bụrọ eziokwu, ọ bụrọ ihe dị real, ọ bụrọ eziokwu ka ọ bụ. Ọ bụrụ ndị oyibo asị false belief. Ihe ọbụla bụ false belief. Ka m kọwara unu ihe m ma eji okwu wee na-akọwazi unu ihe bụ delusion. Nke mbụ, onye ọbụla nọ n'ụwa wee sị na mụnwa bụzi Jizọs, a mụnwa bụzi Jizọs, onye ọbụla bịakwutebe m, ọ ya ka a na-akpọ delusion. Asị na onye ahụ dị deluded. Nke mbụ, example nke mbụ, ọ ya ka a na-akpọ delusion. Onye sị na ọ bụ Jizọs, ma onye ọbụla sị na ọ nwere power, ị nọkọta kịta ị sị na ị nwere power, na ọ gị azọpụtazi onye ọbụla nọ n'ụwa, ma ị nọkọta sị na ọ gị ka a ma na ama mgbe ochie ya abịa na ịbịago, onye ọbụla bịakwutebezie gị, tụtabalụ gị ego, na ị na-agwọ ọya, na ị na-eme nke ị na-eme nke ọzọ, ma ọ bụ ị sị na onye isi wa aṅụna ọgwụ, onye na-aya arụ aṅụna ọgwụ, ee, ndị na-enwe cancer unu aṅụna ọgwụ, bịakwutebenụ m na m metụkwara unu aka, cancer na m metụ unu aka, isi ọwụwa na. Ọ ya ka a na-akpọ delusion. Delusion bụ mental disorder ka ọ bụ. Ọ one of symptoms of mental disorder, delusion. Ọzọkwa, ị sị ee na ịgbara na m nwee ike ife nwee efe kịta, m si ebe a kịta m felụ, m feje ebe m sikwa ebe a m fechiatakwa. Ọ delusion. Nobody can fly. You see, I can fly, I have power, I am Jesus. Ọ ya ka a na-akpọ delusion. That's example of delusion. Ma ọ bụ ị sị ee na onye ọbụla mụ na ya nwekwara ya na nsogbu ha imekata nwee, mụ na gị emekata nwee nsogbu, ihe enwekwa nsogbu nke gị, ma ị nọkọta sesa m okwu, ma ọ nọkọta wee chọọ m okwu, na ị anwụ, ihe m ji biri, ihe na-eso ya egbu gị. Example of delusion ka ọ bụ. Ọ mental disorder ka ọ bụ. Mental disorder, you need help. All symptoms of mental disorder. Ma ọ bụ ị sị na onye ọbụla mụ na ya nwee nsogbu, m pụọ n'ebe ụzọ gbara ịtọ, m kụwa akwa maka n'isi onye ahụ, na onye ahụ ya anwụ. Ma ọ bụ ị sị m je wọrị ọjị gbara ịtọ n'ezi gbara ịtọ, onye ahụ ya enwe nsogbu na ndụ ya. Ọ delusion ka ọ bụ. Mental disorder, mental disorder ka ọ bụ. Ị sị na ihe agwọ ọkọta ọya dị iche iche, na ọ gị ka ama na-ama ya abịa, na onye ọbụla bịakwute gị, onye ọbụla tụtaba gị ego, na ọ gị bụzi Jizọs, na ọ gị bụ onye a, na gị bụ onye nke ọzọ. Ọ delusion ka ha ncha niile bụ. Mental disorder ka ọ bụ. Symptoms of mental disorder ya, ihe ndị a niile ị kwenyere na ya na-abụrọ eziokwu, na-abụrọ ihe dị real, na-abụrọ ihe na-eme exist, atara akatago ka a convince gị, eju jụwa isi, enwetasịa evidence niile iji gosi na ihe ị kwetara na ya abụrọ eziokwu, na ọ bụrọ ihe na-eme exist, ị ka kwenye ya, kwedosie ike na ị chọrọ ịma. Ọ ya ka a na-akpọ delusion. Sọọsọ gị ga-azọpụta onwe gị na delusion. Ihe ndị a niile, false belief niile a, wepụ na ndụ gị, kwụba aka gị ọtọ, face your life. Only you can save yourself. Sọọsọ gị ga-azọpụta nwa onwe gị from being deluded. Sọọsọ gị ga-azọpụta onwe gị. All symptoms of mental disorder. Ma ọ bụ ife asị na onye a ya anwụ, na ma ọ na onye a nọ na point of death, ma ọ na mmadụ nwụ, esi ha anya maka ihe ma onye a ji ọnwụ bụ na ya maka na ị nọrọ ebe ahụ, na ọ bụrụ na ị nọ ebe ahụ, ịgbatị aka n'isi onye a megide, kwubie okwu na onwezi ihe ya eme ya, na onye ọ bụ na onye nọ the point of death, isi na ị gbatịkwara aka kwuo okwu n'isi onye a, na onwere ihe ya eme ya, na ọma nwụọ, ee, na ọ ya anọkwu 200 years more. Ọ maka na ị nọrọ ya, ọ maka na ị kwuru okwu n'isi onye ahụ. Ọ ya ka a na-akpọ delusion. Example of delusion ka ọ bụ, or mental symptoms of mental disorder. Ndị nwere mental disorder abụrụkwa nsọ ndị efu n'ụzọ gba ọtọ na-akpagharị na street, ma ndị ara ya na-afụta. Ọ nwere ya akwadocha ọfụma, mana ọ na-enwe mental disorder. Esi na spirit nke egbuo mmadụ na ihe njibiri na spirit a ya egbukwe gị. Na-achọkwana m okwu. Ịchọọ m okwu, spirit nji wee biri ya egbu gị. Ịchọọ m okwu, nwụọ. Ịchọọ m okwu, ime nke a. Ijeze banye ekpere n'isi onye, banye fasting and prayer, maka na onye achọghị okwu. Ị na-akụ ya fasting and prayer ka onye anwụọ, ka o nwee nsogbu, ka onye akụọ, ka o nwee nsogbu. Example of delusion: you have mental disorder. Ọgwụkwanụ gị ka ọra m n'ọnụ n'ụbọchị taa. Delusion sọ gị ya azọpụta onwe gị. Wepụ ihe ndị a niile n'isi gị, fichapụ ya n'isi gị na ụdị eme exist. Fichapụ ya n'isi gị, gbawa mbọ, jee chụba ego, nyerụgba obodo aka, nyerụgba ụmụnne gị aka, kwụba aka gị ọtọ. Afa mbụ Sanko FM, eze mmụọ, all the way from Los Angeles, California, USA. Ezigbo afa mbụ Peter Ọdịrị Nkwụakụ. Ka emesịa.